Nne m, n'ime otu ụwa ekere ka e nwere mba dị iche iche. Akwa enwere mba Afrịka, nwee mba Antarctica, akwa enwere mba Asia, nwee mba Australia, nwee mba Europe, akwa enwere mpaghara ugwu Amerịka, nwee mpaghara ọdịda Amerịka. Ndị a bụcha ndị mmadụ ji aka ya kee. Onye ọbụla dị ndụ n'elu ụwa nwere ebe o si n'ụwa ya. N'Afrịka ka a ga-enweta ndị isi ojii. N'ime Afrịka ka ala nna m dị. Igbo bụ Igbo, ala nna m. Obodo ọbụla nwere ire ha. Igbo bụ ndị bụrụ asụsụ, bụrụ ihe niile. Asụsụ anyị bụ ọkaibe. Erimeri anyị na-atọbi ụbụrụ. Ejiji anyị zuru ụwa ọnụ. Omenala anyị rijuru afọ. Anyị bụ agbụrụ na-agbasi mbọ ike. Ala nna m bụ ala agha hụrụ kweta. Gaa ụwa niile gburugburu, ụmụ ala nna m na-eti ịgba ebe niile. Ịhụ nwafọ Igbo, ịhụrụ ihe ọma. Dịka mba ụwa na-eme emume ire nne taa, asụsụ Igbo bụ ire nne m. Anyị bụ ọkụkọ ojii na-eyi akwa ọcha. Anyị anaghị eme mkpọtụ. Anyị maara nke anyị riri. Otu ihe dị mwute bụ na anyị chefuru na ọkụkọ hapụ chọm, ọ ga-eji gịnị azụ ụmụ? Anyị hapụ asụsụ anyị, hapụ omenala anyị, hapụ nri anyị, hapụ ejiji anyị, anyị hapụ ihe anyị ji ama mma, gịnị ọzọ ga-eme anyị ndị Igbo? Onye nọ n'ụlọ ya na-eche mmadụ, ụkwụ anaghị egbu ya mgbu. A na-esi n'ụlọ mara mma pụwa n'ama. Asị mma bụrụ mma, ya sị na mma ekwu. Echetara anyị ndị anyị bụ. Anyị asị na ịbụ ndị ọzọ kara anyị. Gịnị mere asụsụ anyị? Kpa nganga, hapụtụ nganga. Nwata adịghị agbalaha ala nna ya n'ọsọ. Ee, onye bi ka ọ na-edokwa nke ọma. Ihe onye ji kpọrọ ihe ka ọ na-echekwa nke ọma. Anyị nwere ọmalịcha asụsụ jikọrọ anyị ọnụ, bịa nwee olu mba na olu ndị dị iche iche. Ọmalịcha olu ndị Owere ka ọ bụ nke ndị Ụmụahịa, ọ bụ nke ndị Ngwa ka ọ bụ nke ndị Mbaise, ọ bụ nke ndị Anambra ka ọ bụ nke ndị Ọhafịa. Onweghị onye asị asụkwala asụsụ bekee. Cheta na ọ bụ nne ewu na-ata agbụrụ, nwa ya a na-ele ya anya n'ọnụ. Jiri aha Igbo gị na-eme ọnụ, were asụsụ gị na-anya isi. Etere ụgba etere azụ. Anyị bụ ndị Igbo. Asụsụ anyị amaka. Anyị kwesịrị iji ya na-eme ọnụ. O nweghị ihe ọjọọ dị n'asụsụ anyị. Ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugwe. Nọdịnụ mma o.